Ngwa bịanụ ka anyị sie ji. Ka anyị sie ji agwọrọ agwọ. Ịma na olugo oge afọ ji amịcha wee na-atọ. Otu ifulu o si atọ otu a ka o si agala ọnụ. Maka ngwu na ego one ngwuru otu obere mba ji nwa ịgba n'aka. Ịghọtago nke abụrụ nke a na-agbanye sọ mmanụ wee na-esuru. Ọ na-atọkwa ụtọ mana ọ na-adị ka iwesi ji ka ọ bụ. Nke akwụkwọ nri ka anyị ga-eji wee gwọkọ ya ụgụ na gbọrọdị. Ife m ga-eji wee tinye gbọrọdị bụ ka o wee nọkọọ ụgụ na akwụkwọ nri afọ. Ịghọtago ụfọdụ nwere ike jiri ọkwụrụ maọbụ kerenkere maọbụ ahụ ha wee nọkọọ ya ka ọ hapụ ịbụ ji nọrọ iche, mmanụ anọrọ iche, akwụkwọ nri anọrọ iche. Ịghọtago anyị abachicha na etinye nnu wee gbanye mmiri ikwuchizie ya hapụ ya ka o ghebe. Ị ga-agbanyekwa mmiri ọfụma maka ọ mịchago amịcha. Ịghọtago ji amịchago amịcha ọ na-aṅụ mmiri. Ịgbanyezie gbasee ya mmiri ka mmiri see ya enu isibezie. Ka ị na-esi anyị ejezie n'kwado ife a ga-eji wee gbara ụgbọ nwamkpi. Ụgụ ka m ga-ebu ụzọ wee ebebego m ụgụlị. Mgbe asachagokwu ya saa akwụkwọ nri gị ọfụma welu nnu wee saa ya sacha ya ibebe. Nke a bụzi gbọrọdị a ga-eji wee gwọkọ ya. Ịghọtago asagugo m gbọrọdị saa ya nnọọ ọfụma wee bebe. Dịka m kwuru ụfọdụ nwere ike jiri ọkwụrụ maọbụ kerenkere maọbụ ahụ ha wee nọkọọ ya. Ebechagokwa igbo na-eli akwụkwọ nri libe na akwụkwọ nri na kịta akọ dịka ji mede n'ọkụ. Ogego ka enenenụ ogego ngwa ka anyị bidozie ife a ga-eji wee gwọkọ ya. Ị ga-eweta ite ọzọ ọmịa mmiri ịgbanye mmanụ Igbo ka bụ mmanụ si ya n'Igbo. Ada esikapụ ya esika wunyezie yabasị gị ịkpaghalịa ya ka o wee release n'ife eji wee kpụ ya onions. Ịghọtago o release ya. Agwalụ m unu na o nwere ụkpaka m fụrụ na friji m. Ụkpaka bụ 2 months ago ka anyị yuziri ya. Marọ m na onwe nke fọlụ mgbe je chepụta ya wee wunyenụ wee kpaghalịba kwali ji agwọrọ agwọ. Ntinye ose tinye nnu wee kpaghalịba ya. Ọgwụgwọ ka ọ bụ na-agwọghalị ya ka o wee zaa n'ife akpọrọ ya tinye nsha. Nke abụrụ nke a na-etinye ogiri bekee ọ bụrụsikwe na ị chọrọ itinye ogiri bekee itinye, mana achọrọ m wee kpaghalịba tinye nsha kpaghalịchaa ya wee wunyezie odogwu a na-esi taa. Ka m gwọghalịlị ya ọ dịka si wepụtazie libe. Gbaghalịchaa ya tụnyetụ ya nwa mmiri. Ịghọtago ikwuchie ya ka ngwa nri ya wee bazie ji ahụ ime. Ọkwa ifugo efukwala ka ọ dị. Akwụkwọ nri izizi m wụnyelụ bụ gbọrọdị. Ịma na bekee kpọrọ ya water leaves. Nwunye mgbọrọdị ịgwọghalịa ịhapịa ka o rilizie mmiri nke ya. Ịghọtago ka m gwọghalịchara ya kịta nkwuchie ya ka o rilie. Kwa ifu na ana m akpaghalị ọnọrọ iche iche. Kpaghalịchaa ya kịta nkwuchie ya o rilizie mmiri wee jikọta ji afọ ọnụ. N'ezie anya ka akpaghalị anya kịta ka ọkwa ifugo na ọ dịtigo nwa pọtọpọtọ. Enene m nnu adịrọ ntinyekwuo nnu. Ọfọzienu odogwu ọzọ ga-abata na ya ka o welu nye ife achọrọ. Nekwa ụgụ ụmụ Igbo nekwa na ụgụ wunye ya ụgụ wee kpaghalịba. Nke a bụ isulu otu ibe ji ịwụrụ akwụkwọ nri wee wedaga ya. Ibe ji na-abọ na akwụkwọ nri afọ eju. Onye gokwa ife achọrọ. Nekwa anya onye gokwa ife achọrọ. Onye gị ife achọrọ. Ka anyị kupụtezie ịma na iwunye akwụkwọ nri ekpuchizikwa na ya ekpuchi. Kpaghalịa ya ọkụ ahụ ga-eghe ya bụ akwụkwọ nri. Ekupụte ka amalụnụ ma otu ọ dị n'iru ọ dịkwa otu afọ n'ọnụ. Mama usekwu ka amalụnụ ma ọ dịkwa mma n'ọnụ. Ji na akwụkwọ nri ji agwọrọ agwọkọrọ agwọkọ Igbo na akwụkwọ nri.